Hello, Biafrans. Good afternoon from here. This is Biafra Battle Crash Channel TV. I'm bringing to you an update what is going on in Anambra State, where former Governor Willie Obiano governed, and every road was, vandalized and got spoiled without maintenance and all that. After his administration, and another one came in called Soludo, former Central Bank Governor, and is now working with the Aburo. This is a man who said when he comes in that he's going to digitalize Anambra, no more Aburo and all that. But now he hired Aburo to be collecting money on the street. People pay 3,000 naira per day, 3,000 naira per day, I think, or is it 3,000 naira per day or a week or something like that. Some pay 2005. You can hear it on the next video that I'm going to bring to you now. You'll be surprised what these people are paying in Anambra, and Soludo is collecting the money without repairing the road, without doing any road infrastructure and other development. Just leave the Anambra tattered and rubbish. I'll see you again in another video. Thank you. Under 5 days of mess by the boss. Okay, so never again. I now put 3,950 every week. For Firo every week, all is buying apple. Manira the Humma. You know to know where who's out there, but I don't be sick. I know John Jolok. Governor Soludo, where I know be ebere. Because where I know be ebere. If I be Anambra State, who's a dege machacha? Where I know be ebere. Governor, where I know be ebere. Who's a dege machacha? If I be where the road on nature, who's a maybe she go. Nde keke nebeza kwa. Pane ebezi nimbu. Nde keke neba kwa. Tazi n'ebe akwa o ụzọ adịrọ mma ma ncha. Gọvanọ biko ndị keke na-akwụzi ụgwọ mana ụzọ adịrọ mma. Ndị tazi na-akwụ ụgwọ ụzọ adịrọ mma chacha. Ọ bụ na o nwere ife ọjọọ anyị mere, biko gọvanọ gbaghara o. Arịrị gbo na nwa bịara ụwa o. Gọvanọ were anyị obi ebere. Ndị ochie eju ugbo n'anyị n'ochi, ndị aka na-akpa mere nkarị o. Fachọrọ dokpọ manya o. Kafanara m fonu mo. Tangọdụ Chike rụwa o. Na-agbapụrụ m ọsọ. Amara ka Ọkọnịcha dịzi o. Ụzọ adịghị mma chacha. Gọvanọ were anyị obi ebere. O nwere ife ọjọọ anyị mere n'iru a o. Biko mee ka ọ dị mma. Ife a bụ ndị tụnyere akwụkwọ. Ọkwa mgbanwe na-acha. Anyị pụrụ je tụọ akwụkwọ. Ọkwa mgbe mmiri na-ezo ka ịmalụ. Anyị pụrụ je tụọ akwụkwọ. Gọvanọ Soludo biko rụọrọ anyị Owerri Road Ọnịcha. Ụzọ adịrọ mma chacha. Biko gọvanọ. Nwanne ọ bụ na ị gabeghị this Owerri Road Ọnịcha, this is the current situation right now in Owerri Road Ọnịcha. I wee na-asị dodo biko. Ọ bụgo na o nwere ife ọjọọ anyị mere ndị gọvanọ, ọ bụgo na o nwere ife ọjọọ anyị mere His Excellency Governor Charles Soludo, nwoke ọma, nwoke dị ebube dị ụsọ, biko gbagharazie biko nụ. Rụọrọ na anyị ruo Owerri Road Ọnịcha. This is the current situation for those people that have not visited this Owerri Road Ọnịcha. Ihe awụ dị, in fact, ebe a m vidoro sef, ebe a kịta na-abụ ebe a dị express. Ọ bụ na ịgba n'ụzọ ahụ mkpamkpa na-akpa. Last time ndị oshi ndị agbiri m aka n'anya ka fanara fonu m mkpochiri asị nwa aba mkpochisi ike. Thank God for the God's intervention na ndị nna o nwere jinjara ebe ahụ. Amara m ife mere eme, mana nwa woman bụ moto no behind us. Ndị akụrụ ya akụ nara fonu ya, because ha gwara the woman gbatuo ala. Ụzọ adịghị that place. This place the very worst, adịghị agazi aga. Ndị trailer na-agbazi one way, ndị keke na-agbazi one way, and ndị keke na-asị na ha na-akwụ nnukwu ụgwọ mana ụzọ adịghị mma. Biko His Excellency anyị ma ife ị ga-emewe. Anyị ma na this thing bụ Federal Road, mana biko Ebonyi State Governor elewe ha na ndị Federal Road Ebonyi State were dị otu aha. Biko onwe ihe ị ga-emewuru anyị na anyị tekwuru na ga akwụkwọ, because ọ bụrụ na unu na-agba ụzọ unu ga-ama ife anyị na-ekwu, mana unu adịghị agba ụzọ a mere na ụmụ ogbenye ebere. Biko gọvanọ ezigbo mmadụ anyị ma na ị ga-eme ya.
arịrịrigbo than the best. Biko nu rụọ ụzọ a ka ụzọ gaa aga. Since how many years? Ụzọ akịta na glory of Ngige, the courtesy of Ngige. Mgbe Ngige na nọ as a governor, ọ gba aka arụrụ ụzọ a. Within the Peter Obi gasịrị. Since how many years ụzọ emebisigo nwezi ebe a na-aga aga. Anambra steeti kịta na bịa na Nnewi. Ifu na Nnewi ụzọ niile emebisichana. Ọpụ na ego niile Nnewi na-egenerate. Anyị ma ego olele ndị keke na-ebe akwa na-asị na ndị keke na-egenerate 10,000 every month. Imagine how many keke nọ n'Ọnịcha. Ka ihe mere amarụzi ndị taxi driver na akwụkwọ ụgwọ. Ndị bus driver ka ihe mere amarụziri ụzọ anụ. Megodi ọdịgodi motorable. Sisi megodi ya ka ọ dị motorable. Ka ndị ochie hapụ ị na-ejuzi adịghị aga Ọnịcha aga n'abalị. Biko dododo Governor His Excellency Charles Soludo nwoke dị ebubedo ụsọ afọ dị mkpa afọ ogologo ime ya. Biko mere anyị ebere. Were anyị obi ebere. Ọ bụrụ na o nwere ebe a si mejọ ọnụ biko gbagarazienụ na anyị werekwa n'aka nke a tie nwata ife were aka nke a dọkịta ya. Don't forget this is that the best for Africa aka ndị ọcha ga-asụ Igbo. Daalụkwanụ. Anyị na-akwụ 3,950 every week. For Firo. Ebe a every week ọ ife anyị na-akwụ. Mana ilu adịghị mma. Ilu ọdụkwa na nwere ụzọ dị ebe a ọrọ mbuze ka anyị na-ada. John Choloko. Nwanne ka obi dị gị na iru anyị na-agbata. Na obi adịrọ m mma. Obi adịrọ m mma chaa. Ka efele emezini. Ụzọ adịrọ. Anyị na-akwụ ụgwọ. Gọvanọ bịa nacha anyị ego. With ndị agboro. Anyị na-akwụ bụ 225 every week. Every week 25. That is 10,000 naira a month. Mana ya fụ ụzọ anyị na-agba. Mbụ keke ka m na-agwa. O keke ka m na-anya. Mana ya fụ ụzọ anyị na-agba. Ya fụ ụzọ mana anyị kwụcha ụgwọ niile a. Asa anyị na-aga ụzọ mana nwere ụzọ a na-alụ. So obi adịrọ m mma. Nwanne ka ekene menu. Ke bara afọ gị? Afọ m Chigozie Ebere. Nna nwanne afọ gị na ya keke na-enwe nna isi na-enwe aṅụrị ọ ka ego obi dị gị n'otu ya na-agba. Sanda bụ obi adịrọ m mma na make hold up everywhere. And not only that. Owerukwa ebe si aga mmiri zoo ndị mmadụ a na-afe ebe a na-eti ụkwụ keke nnukwu moto blọk everywhere. Obi adị m mma. Efukwa kataka, ebe kataka si na Taka maka ụzọ na-adịrọ maka ntaka ọ gafee ebe a. Ọ ga nwere omebise wee blọk ụzọ. And o nwere ebe si aga n'ụzọ akịta na. Ana m ajụ Ebonyi steeti elewere federal gọọmenti anya Ebonyi steeti were dị otu a. Mba ụdịdị ya adịrọ aganube m mana a na-agwa m ka Ebonyi steeti na arụrụ ụzọ ọfụma mana anụnube m na hold up dị na Ebonyi steeti. Nwanne ọ ga-adịrị gị mma ọ dị best for Africa na-ekwu ọ ga-amụ ihe mere Chineke ga-atụcha anyị na Anambra. Udo dị. Gọvanọ Soludo were anyị obi ebere. Biko were anyị obi ebere. Ifeabiru Anambra steeti ụzọ adịghị mma chacha. Were anyị obi ebere. Gọvanọ were anyị obi ebere. Ụzọ adịghị mma chacha. Ifeabiru were road Ọnịcha. Ụzọ emebishigo. Ndị keke na-ebezi akwa. Ha na-ebezi mkpu. Ndị keke na-ebe akwa. Taxi na-ebe akwa o. Ụzọ adịrọ mma ma ncha. Gọvanọ biko ndị keke na-akwụzi ụgwọ mana ụzọ adịrọ mma. Ndị taxi na-akwụ ụgwọ ụzọ adịrọ mma chacha. Ọ bụ na o nwere ife ọjọọ anyị mere biko gọvanọ gbaghara o. Arịrị gbo na nwa bịara ụwa o. Gọvanọ were anyị obi ebere. Ndị ochie eju ugbo n'anyị n'ochi. Ndị aka na-akpa mere nkarị o. Fa chọrọ ịdụkpọ m anya o. Ka fa nara m fonu m o. Tango tụnyere akwụkwọ ọkwa mgbanwe na-acha. Anyị pụrụ
One Obon Gabe this Owerri Road Onitsha. This is the current situation right now in Owerri Road Onitsha. I when I see do biko. Obugo no nwere ife ọjọọ mere ndị gọvanọ. Obugo no nwere ife ọjọọ mere His Excellency Governor Charles Soludo. Nwoke ọma nwoke dị ebube dị ụsọ. Biko gbagharazie. Gbagharazie biko nu. Rora na anyiro Owerri Road Onitsha. This is the current situation for those people that have not visited this Owerri Road Onitsha. Ihe would in fact ebe am video self ebe akita na abu this ebe the express. Obu na egba anu ụzọ aha mkpakpa na akpa. Last time ndị oshi nda gburu m aka na ka fanara phone m mkpochiri asị nwa aba mkpochisi ike. Thank God for the God's intervention na ndị na o nwere jinjara ebe ahụ amara m ife mere eme mana one woman bu moto no that not behind us nda akụrụ ya akụ nara ha nara phone ya because I gwara the woman gbatuo ala ụzọ adịghị that place this place the very worst adịghị agazi aga trailer na-agbazi one way ndị keke na-agbazi one way and ndị keke na-asị na ha na-akwụ nnukwu ụgwọ mana ụzọ adịghị mma bikonu His Excellency anyị ma ife ga-emewe anyị mana this thing bụ Federal Road mana biko Ebonyi State Governor elewe ha na ndị Federal Road Ebonyi State were dị otu aha biko onwe ihe ị ga-emewuru anyị na anyị tekwuru na ga akwụkwọ because ọ bụrụ na unu na-agba ụzọ unu ga-ama ife anyị na-ekwu mana unu adịghị agba ụzọ a mere na ụmụ ogbenye ebere biko gọvanọ ezigbo mmadụ anyị mana ị ga-eme ya arịrị erigbo na than the best biko nu rụọ ụzọ a ka ụzọ gaa aga since how many years ụzọ akịta na glory of Ngige the courtesy of Ngige mgbe Ngige na nọ as a governor ọ na ọgba aka arụrụ ụzọ a with ndị Peter Obi gasịrị since how many years ụzọ emebisigo nwezi ebe a na-aga Anambra steeti kịta na bịa na Nnewi ifu na Nnewi ụzọ niile emebisichana ọpụ na ego niile Nnewi na-egenerate anyị ma ego olele ndị keke na-ebe akwa na-asị na ndị keke na-egenerate 10,000 every month. Imagine how many keke nọ n'Ọnịcha ka ihe mere amarụ ndị taxi driver na akwụkwọ ụgwọ ndị bus driver ka ihe mere amarụziri ụzọ anụ megodi ọdịgodi motorable sisi megodi ya ka ọ dị motorable ka ndị ochie hapụ ị na-ejuzi adịghị aga Ọnịcha aga n'abalị biko dododo Governor His Excellency Charles Soludo nwoke dị ebube dị ụsọ afọ dị mkpa ogologo ime ya biko mere anyị ebere were anyị obi ebere ọ bụrụ na o nwere ebe anyị si mejọ ọnụ biko gbagharazienụ na anyị werekwana aka nke a tie nwata ife were aka nke a dọkịta ya. Don't forget this is not the best for Africa aka ndị ọcha ga-asụ Igbo daalụkwanụ. Okay, so na eme gịnị? Anyị na-akwụ 3,950 every week For Firo ebe a every week ọ ibe anyị na-akwụ mana iro adịghị mma. ile ọdụkwa na nwere ụzọ dị ebe a ọrọ mbize ka anyị na-ada John Joloko Nwanne ka obi dị gị na iro anyị na-agbata na obi adịrọ m mma chaa ka efele emezini ụzọ adọrọ anyị na-akwụ ụgwọ gọvanọ danacha anyị ego with ndị agboro ka anyị na-akwụ bụ 225 every week 225 that is 10,000 naira a month mana ya fụ ụzọ anyị na-agba mbụ keke ka m na-agwa okeke ka m na-anya mana ya fụ ụzọ anyị na-agba afụ ụzọ mana anyị kwụcha ụgwọ niile a asị anyị na-aga alụ ụzọ mana o nwere ụzọ a na-alụ so obi adọrọ m mma nwanne ka ekene menu ebe na-afọ gị afọ m Chigozie Ebere nna nwanne afọ gị na-anya keke na-enwe nna si dị na-enwe aṅụrị ọka ego obi dị gị n'otu ya na-agba Sunday abụ obi adịrọ m mma na make hold up everywhere and not only that owerukwa ebe si aga mmiri zoo ndị mmadụ a na-afe ebe a na-eti ụkwụ keke nnukwu moto blọk everywhere obi adị m mma efukwa kataka si na aka maka ụzọ na-adịrọ maka ntaka ọ gafee ebe a ọ ga nwere omebise wee blọk ụzọ and o nwere eze ebe si aga n'ụzọ akịta na ana m ajụ Ebonyi steeti elewere federal gọọmenti anya Ebonyi steeti were dị otu a ma odike ya adịrọ aganube m mana a na-agwa m ka Ebonyi steeti na arụrụ ụzọ ọfụma mana anụrụbe m na hold up dị na Ebonyi steeti nwanne ọ ga-adịrị gị mma ọ dị best for Africa na-ekwu ọ ga-amụ ihe mere Chineke ga-asụcha anyị na Anambra udo
Hello viewers. You are welcome to our YouTube channel, Biafra Battle Cry TV.